Oh! Oh! Ele na otu isi a ga-esi aṅụ ọgwụ. O o o ya ngalị ịṅụ ya ye e e erikweleli orieri ọ wụọla nwa ndenụ ya mee avoid ihe ọwụla wụ mkpo mkpo olu mkpo olu mkpo mkpụrụ mkpo mkpụrụ ịma a sị na ọ mkpụrụ ka afọ ene mkpụrụ ya ha ya. Ngwa nsogbu anọ omega emega n'ọnụ ị ga-ahụ aka ọrụ ya. Ara ha n'ọnụ ị ga-ahụ aka ọrụ ya. Ngwa, thank you. Ngwanụ ma ga gbado anya o ọkwa ịnụ ihe kwuru ihe ọbụla wụ mkpụrụ ya mekwa ya avoid. Ojukwu nwa mama, Ojukwu ụwa niile, Ojukwu le ere ọgwụ, Ojukwu le. Chegharịa nara na Jizọs Kraịst dịka onye nwe unu na onye nzọpụta unu. Ugbu a bụ oge eji anara mmadụ nke ọma. Ugbu a bụ oge ị ga-eji chọọ Chineke chọta ya. Akwụkwọ Matiu isi 3 mmalite nke 16 na-ekwu, Jehova nwụrụ ụwa n'anya otu a, ọbụladị na o zitere ọkpara ya ọ mụrụ naanị ya, na onye ọbụla kwere na ya na a ga-azọpụta ya. Ebe 18 17 na-esi akpọrọ onye na ọ bịaghị ka ọ zọpụta ụwa, kama ka ọ bịara ka ọ napụta ha. Ma 18 ya sị ekpeela onye na-ekweghị na ikpe ugbu a, n'ihi na ejiri ọkpara Chineke a mụrụ naanị gị. Ọtụtụ nọ n'elu ụwa taa na-amụ ụmụ, ọ na-amụ ka ụlọ. Ọbụladị ndị mụrụ ya nwa agadi kpọrọ ya gaa dịka ụkpụrụ okwu Chineke esiri dị. Zụlite nwata dịka ụzọ Chineke esiri dị. Ugbu a nọ, ụfọdụ nọ na-agụgharị, ụfọdụ nọ na-awagharị, ụfọdụ nọ na-aṅụ mmanya, ụfọdụ nọ na-ebi ndụ ọjọọ dị iche iche dịka amaghị Chineke. Chegharịa nụ nara na Jizọs Kraịst ugbu a na-adị ndụ. Eluigwe dịrị ọka ala dị ndụ. Zụlite nwata, zụlite nwa gị n'ụkpụrụ nke Chineke, ịtụ egwu Chineke. N'ihi na mgbe ị zụlitere ya, ọ ga-asụ nne gị uwe. Ọ gaghị na-abụ onye na-aṅụ mmanya, gaghị abụ onye na-akwa iko, gaghị abụ onye na-ebi ndụ ọjọọ dị iche iche. Nabata Jizọs Kraịst ugbu a na-adị ndụ. Kwerenụ n'aha Jizọs Kraịst ka ọ dịrị gị na mma. Kwerenụ n'aha Jizọs Kraịst ka ọ dịrị gị. Onye oziọma biko ewela iwe. Ama m na izuzu ụmụ na emume ụmụ ọwụdụ m ka ị hụrụ mee preaching go diverse. Ihe Chineke tiri m n'ọnụ ka m na-ekwu. Ihe tiri gị n'ọnụ. Ihe o tiri gị n'ọnụ kwa ya? Ya tiga gosi gị kparịwa m. Gị hụ dị mkpa aka m na-atọrọ m ikpe emume ụmụ. Maka Chineke imega emega ji m tie epele n'obodo m. Maka Chukwu mama egburu gị kpọm basket.